ilu aka nchọchịkọrọ m kenye ọma ilu na-asị onye na-eri adịghị ka ọ dịjụ onwe ya ọ bụghị inu bụ ihe ahụ ụka bụ ilu enwere ụka bụ inu nwa akpala okwu nwee inu nwee okwu ejesela okwu nke ọ na-akpụ ya inu ọ bụghị inu na-akwụrụ ọgwụ ezu zuo oke ị na-anya efu mbido na njedebe akpala okwu a na-egbuji egbuji ọ bụghị inu ka ọ mana mma aga m agwụ ya nke ọ sị nọ inu na-asị ọ bụghị inu akpala okwu onye akwụ onwenye okwuchi okwu sị ọ bụrụ ụka bụrụ inu mana nke abụchaghị inu ga na ka ndị mmadụ na-ekwu ya mmadụ iri adụ dụọ onwe adụ bụ ofu n'ime ụdị ji enwere ji nwee ọna nwee adụ na-amị n'elu mana oji ka ọ bụ ihe chukwu nke n'onwe ebuka bụrụ na ikwu nwee adụ egbe nwee adụ ọfịa nwee adụ nke na-egbu egbu adụ ọmịa dịka oroma mana o jiri ya ọsị adụ egbe adụ ọfịa adụ na-egbu egbu ha nche na-ebucha adụ dị iche iche ife eji wee kwuo mmadụ iri adụ dụ onwe ya bụ na ịdụ ọdụ na adụ otu ha si asị nke gbọrọ ọgwụ ṅụọ iri adụ dụ onwe ịchọ onye adụghị ọdụ ụfọdụ na-asụ ndị ọgbụgbọ ọfụ ka m butuo ya ka ndị mmadụ nwere ike ịghọta ịchọọ ịma ije ebe ịma eziokwu ọ dakọrọ ọnụ onye dakọrọ adụ na ịdụ ọdụ nwere m onye ga-adụghị ọdụ jeje eli ya adụ ịdụ onwe gị ihe onye adụghị ọdụ elizi ya adụ ka ịdụ onwe gị ọ maka ọdịdada ahụ a na-akpụ ya n'oyibo a na-akụzi asụmasụ mba onomatopia mba ịkọwago ya ọfụma chukwu goziele m gị alo biko achọrọ gị kọwara m ilu a na-asị na nsị adịghị agba aka afọ anya o jiri arụ ejiri ama mmiri ị ga-achọ inu ọzọ chọọ ọzọ inu nọ n'Igbo erika chọọ ọzọ nke ume afọ uhuruchi ya ụfọdụ ya na-eri nri chọọ ọzọ nna ebe ị ga-asasị ebe niile anyị na-ekene nna daalụ